Ndọgị ba mmanụ. Ndọgị ma mmanụ. Ọ nke gị bịara nga ahụ. Enweghị ihe chọrọ ikwu unu mere. Unu mara ihe unu ga-eme ma mgbe ruo ụka agwụla. Ẹlẹ́dùn ká yọ. Ẹlẹ́dùn ká yọ. Ẹlẹ́ka. Ọ dị ka ndị ukwu ise ka a hụrụ ya. Na ise na ise. Ee, ogbo. Ogbo. Oge, ndị uke, ndị uke, ndị uke anyị mgbe anụ ga-agacha ọrịa, enwe ihe ya elu. Ga-agacha ọrịa, enwe ihe ya elu, ndị uke, ndị uke. Oge, the party chairman of the greatest party in the whole. Because enwere onye eme nkabe ya asị m na recognize anyị ndị Inyem. Ọ dị m otu a. M ga-eme recognize ndị Inyem, mee ndị Igbo, mee the youth. Awụ otu a. Meekwa ndị uke m. So biko, enweghị ihe m chọrọ ikwu. M chọrọ ịbịa tụrụ m ga-eme understand ndị abịa. Ndị dum dị nga unu dị ka anyị. Mana unu ga-eme understand ihe m na-ekwu. Anyị baala na mgbe a ji acha anya. Ọ bụrụ na biko onye ọla ji PVC ya ekele ya. Onye na-anatabeghị make sure si na o nwere register ọ nara ya. Mgbe o ruru na ị ga-eji ya mee ihe, a ga-akara ụnụ ihe unu ga-eme. Ị na-anụ? Enweghị ihe m chọrọ ikwu because ihe m hụrụ taa o juru m anya. O ziri si na nwanne dị na mba. Kedu ụmụ nwanne dị na mba? Kedu ụmụ nwanne gị ọkụrụ mara? Ọ dịghị ọdịiche dị n'ụba dị. Thank you. So onye elu na-asị ya ndị awụ unu mere Chineke ga-agọzi unu. Chineke ga-agba unu ume anyị ga-eji mee complete ozi omenala. Ọ gwara anyị na-ekwu.